ụlọ akwụkwọ Shanaghan Memorial Secondary School na Odakpo bụ ndị nke amara ọkwa dịka ndị nke tụrụ ugo na ya bụ asọmpi Unity Charity Football Tournament bụ nke a na-agba n'isochi ndị ogbaka abịaghị na ya bụ asọmpi Great Brighter Future Academy na nke dịkwazị n'Ọnịcha. Ya bụ asọmpi bụzi nke etinyere ga-ewere ọnọdụ na Washington Grammar School football field ma bụrụkwazị nke dị na mpaghara Ọnịcha North. Dịka esi wee kọwaa na nke a bụzi nke a gbara n'ihi ịkwa afọ na ịbịa wee sonye na ya bụ otu egwu bọọlụ site n'aka Great Brighter Future Academy bụ ndị nke kwesịrị ịbịa ya bụ asọmpi. Onye nta akụkọ anyị bụ onye Uche ga-ewetara gị akụkọ ahụ. Ya bụ egwuregwu bọọlụ nke a kwesịrị ịgba na Washington Grammar School Field dị na okpuru ọchịchị Onitsha North agara n'ihu n'ihi na ụmụ akwụkwọ Great Brighter Future Academy abịara maka ya bụ egwuregwu bọọlụ mana ka ya bụ emume wee bụrụ nke na-atọkwa ndị na-ekiri ya ụtọ. Ndị haziri asọmpi a gara n'iru wee hazie egwuregwu enyi na enyi n'etiti ụlọ akwụkwọ ndị ha bịara gbaa ya bụ bọọlụ na nke ha bụ Washington Grammar School na Shanaghan Memorial Secondary School. Nke ụmụ akwụkwọ Washington Grammar School ji goolu 4 wee merie ndị Shanaghan Memorial Secondary School nwetara 1 goolu. Egwuregwu a bụ nke a kwadoro site na aka ndị na-eme egwu ama ama Onye na Onyebuchike ndị a mara dịka C-Unit ndị aji egwu ha odeshi na asampete wee mara. Na okwu ọ gwara ndị ABS, onye na-ahụ maka asọmpi a na mkpụrụ ọchịchị Onitsha North bụ Master Edward Ijoma kwuru na mkpebi inye Shanaghan Memorial Secondary School mmeri bụ nke ndị na-ahazi asọmpi a kwekọtara ọnụ ma too ụmụ akwụkwọ na-abụọ a maka isonye na ya bụ egwuregwu bọọlụ. Site na Onitsha, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.